Mba niile a na-achọpụta ọnwụ bụrụ ndị Ọnịcha, mana ife eji mara Ọnịcha erika. Our king don die. They don die. They travel because they always leave. You understand? Ee, anyị bụ obodo na-achịkọba na-akpa nwanne ife ọbụla chibe anyị, anyị na-anwụ ndị a. As we are standing here now, this is Oboye Market. Let us start from there. Oboye Market, meant for Onitsha people, that's the indigenes, and then today is meant for also the non-indigenes. Juru anọbọ anya bụla ka ụka gbọsọ nwunye ndịda kụ ndị na-erutela ego obi igwe nwa chebeze ọgadelele Ọnịcha ebe ite n'anya Ọnịcha ebe ite n'anya. Thank you very much, my great listeners. I appreciate everybody. You can see today is Ofala Festival, the Azu Ofala. That is the second day for Onitsha Adonidu, Onitsha Ebu Itenani. What I mean by Onitsha Ebu Itenani, from this short interview we are speaking to you. I still remain your humble host, Prince Mof Western. Okay, and as we are standing here now, this is Oboye Market. Let us start from there. Oboye Market, meant for Onitsha people, that's the indigenes, and then today is meant for also the non-indigenes who have been in Onitsha for so long. Okay, and it's placed only in Oye Market Day. Formerly, this market is situated somewhere at Uno Oko. Then later moved to this place. And inside it we have Obi family, that is Obi family and the Kwasie Onuora family on by the side. Then how will I put it again? This market creates in Oye. And there are certain things, traditional materials you need to get in the market. You don't just buy anything like no. There are certain things you can. But let's forget about it. Onitsha is still Iwaji Festival. Iwaji Festival is on. Today, this night, immediately after Azu Ofala today, the Iche Okule starts immediately for Alex. So we have passed through the Iwaji and Obo Ozoma, Ekeno Bene. We have passed through Ikemobile. Then Obamba has done their own. The remaining village now is Alex. And that Alex is comprised of many villages, like Obodi Olosi, where we are standing now. Excuse me. Obodi Olosi, Umudei, Obo-Oza, Umu-Onogbo, Obi-Ibere, Umu-Aroni, Obo-Odogwu, Obo-Abu, Obo-Otu will join them. Obi-Ibere will join them. Okay, Umu-Item will also, no, Obi-Ibere will join them. So these are the villages that are going to join them. Even Mbalekeke will join them for this Alex New Yam Festival. Okay? Yes. Today is Azu Ofala. Let's go back. Azu Ofala. We have done yesterday what we call Ibu Ofala, where you have Ndị Iche, red cap chiefs in their categories. Ndị Iche Umu, Ndị Iche Ọkwa, and Ndị Iche Ọkwa Rest in Onitsha. We have three categories of Ndị Iche. And these three categories don't play together, we don't talk to them. And I've been advising people to remain there to our people. They are the apex of our tradition, of our clan, different clans. Then our Igwe is the most, high. Who are the apex of the tradition. He has his Ndị cabinet, red cap chiefs that works with him. So, and it comes from different villages. Though some villages sometimes may not have, but sometimes we have. So we have red cap chiefs of different classes. Okay, so today Azụ Ofala is meant for 8 days. And the entire Onitsha people, far and near, okay? Friends and well wishers. In short, today is regarded as the main Ofala day. When our people receive their king, because we see our king once in a year. We don't see him always. So Ofala is for us to see our king. You understand? Then there are some traditional reasons why it's done that way. Sometimes they are seen as a Eh? Our king don't die. They don't die. They travel because they always leave. You understand? Call them ajeghịkọrọ ya agụ ebe onye mbọsị ndị na-abịa ya ebe ndị dị ntụ agba obi. Then other names that you can attribute. Is there any other thing to Thank you so Aside much. Okay, thank you. May we hear your name again? Okay, I still remain Prince Nofnaya Onuora, Nweke Mubene. I'm from Oboleke village in Onitsha, Eke Mubene. We are the head of Oboleke, Ozomoyi, SUG, Ezeke, Onye Nwene. Like Achebe is the only king we have in Onitsha. Eze Ada Adebua, Eze Adebu, Abulori. Okay, that is the onye nke ọzọ abụrụ fake. So that is how we have it in Oboleke. Ada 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 ali onye ọzọ ada ali afọsọ ndị Oboleke. Ọsọ nwa Ozomoyi. Ee, nwa Akwasie, onye bụ ya kịta bụ nna nke Akwasie. Ee, eze onye olu. Thank you. Thank you. Thank you. Thank you. Good afternoon, ma. Nna m, nna m. Ee, anyị kedu ebe anyị nọ fụ ebe a? Anyị nọ unu nọ na asị a na-akpọ ọgbọ ọyọ okpoli ndị Kedu ebe na-emekọta ka anyị nwere ọfala nke na-abụ ọfala taa bụ azụ ọfala? Na atata bụ asụ ọfala. Ndị ahụ ndị iche jere ime obi wee gosi ibe anyị ji bụrụ ọnụ ibe ji bụrụ ọnụ ji erika nke tata bụ ụmụ mmadụ na-eme abụba ime obi. Anyị a na-ekwu na ọnya na-abụrụ ọnụ ya ibe eji mara ọnịcha erika ngoli ka anyị nọ na ịfụnanya onye bịaba anyị, anyị na-anabata ya. Ekwuru na anyị ife ọbụla ị chọ bịa, ị ga-akpata ya na onwere ife ọzọ. Anyị bụ ndị ngole, anyị na-anabata mmadụ, anyị ada akpọ. Daalụ na ụmụnne m. Okay. Ọ bụghị nwere ike ikele eze Ọnịcha na ndị ọzọ mere ekili data. Nwanne m, nwa Ọnịcha ado adọ na idu ka ndị si obodo oyibo ka ndị si Ọnịcha fa na-eme afọfa n'ime obi wee na-ekwu kedu obodo ọnwa mba niile a na-achọpụta nwere bụrụ ndị Ọnịcha. Mana ife eji mara Ọnịcha erika. Ee, anyị bụ obodo na-achịkọba na-akpa nwanne. Ife ọbụla sibe anyị, anyị na-anwere ya wa na-ayọkọ ka eze anyị dịrị anyị na-eme ndị iche niile sie o wee rụzie nke o mere arọ dịka onye aka wee kpọpụta ọgba ịsatọ wee sị anyị bụ ndị okenye anyị baa n'ụlọ ka ụmụaka jee n'ime obi mee ifefe ji bụrụ Ọnịcha ya. Anyị na-ekenye ya si ya na ọ ga-anọtakwa nka na nwayọọ nwayọọ ka ife na-eji aga n'ogwu. Ee, onye ọbụla ma ndị iche si anyị na-azụ, anyị na-asịba ogologo ndụ na akpa ise unu nwa bụ anyị bịakwutekwula anyị. Anyị a na-agụ n'unu ọfọ mgbe unu gasịkwa analụkwa na ndị bụ unu n'afọkwa unu. Daalụnụ. Daalụ. Daalụ. Afọ m bụ Chibuike. Chibuike Ndume. Onye akala ọka ka m. Ka anyị nwere mgbe ebe a bụ na